Ihe ọgụgụ Nzukọ Nsọ Katọlik. Ụbọchị 23 n'ọnwa Disemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Malaki, isi nke 3, malite n'usoro nke mbụ ruo na nke 4, bidokwa n'usoro nke 23 ruo na nke 24. Lee, ana m ezipụ onye ozi m ka ọ kwadoro m ụzọ, ma di nwenụ onye nke unu na-atụ anya ya ga-abata n'ụlọ nsọ ya na mberede. Lee, onye ozi nke ọgbụgba ndụ ahụ unu na-enwe mmasị na ya na-abịa. Ọ bụ di nwenụ nke igwe ndị agha na-ekwu. Ma onye ga-edi ụbọchị ọbịbịa ya? Onye ga-eguzokwa ma ọ pụta? N'ihi na ọ ga-adị ka ọkụ ihe nnụcha na ncha eji asa akwa. Ọ ga-anọdụ ala dị ka onye nnụcha na nsacha nke ọlaọcha. Ọ ga-asachakwa ụmụ Levi ma nụchaa ha dị ka ọlaedo na ọlaọcha, ruo mgbe a ga-ewetara di nwenụ ihe onyinye kwesịrị ekwesị. Mgbe ahụ, onyinye nke Juda na Jerusalem ga-amasị di nwenụ dị ka ọ dị na mgbe ochie n'afọ ndị ahụ gara aga. Lee, aga m ezitere unu Elaịja tupu oke ụbọchị nke di nwenụ ahụ dị egwu abịa. Ọ ga-atụgharịkwa obi ndị nna n'ebe ụmụ ha nọ, ma tụgharịkwa obi ụmụ n'ebe ndị nna ha nọ. Ma ọ bụrụ otu ahụ, aga m abịa ịbụ ala ahụ ọnụ. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: welitenụ isi unu, lelie anya elu, n'ihi na oge mgbapụta unu abịala nso. Mee ka m mata ụzọ gị, o Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Dube m n'ụzọ eziokwu gị ma kụzibere m, n'ihi na ọ bụ Chineke onye nzọpụta m. Azịza: welitenụ isi unu, lelie anya elu, n'ihi na oge mgbapụta unu abịala nso. Onyenwe anyị dị mma, bụrụkwa onye ezi omume. Ọ na-akụziri ndị mmehie ụzọ. Ọ na-eduzi ndị umeala n'ihe niile kwụ ọtọ. Ọ na-akụziri ndị ogbenye ụzọ ya. Azịza: welitenụ isi unu, lelie anya elu, n'ihi na oge mgbapụta unu abịala nso. Ụzọ nke Onyenwe anyị bụ ịhụnanya na eziokwu. N'ebe ndị na-edebe iwu ya na ọgbụgba ndụ ya nọ, ndị na-atụ Onyenwe anyị egwu maara ihe omimi ya. Ọgbụgba ndụ ya na-enye ha nghọta. Azịza: welitenụ isi unu, lelie anya elu, n'ihi na oge mgbapụta unu abịala nso. Mbeku. Aleluya, aleluya. Bịa n'etiti anyị, Emmanuel. Gị bụ Chineke nọ n'etiti anyị. Gị bụ eze anyị. Gị bụkwa onye ikpe anyị. Zọpụta anyị, Onyenwe anyị na Chineke anyị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luku dere, isi nke mbụ, malite n'usoro nke 57 ruo na nke 66. Ugbu a, oge ruru mgbe Elizabeth ga-eji mụọ nwa. O wee mụọ nwa nwoke. Mgbe ndị agbata obi na ndị ikwu na ibe ya nụrụ na di nwenụ egosila ebere ya n'ebe ọ nọ, ha soro ya ṅụrịa ọṅụ. N'ụbọchị nke 8, ha zukọrọ ibi nwata ahụ ugwu. Ha gaara akpọ ya Zekaraya, aha nna ya. Ma Elizabeth zara sị, mba, a ga-akpọ ya Jọn. Ha zaa ya sị,
o nweghị onye ọbụla n'ime ndị ikwu na ibe gị na-aza aha dị otu a. Ha mere nna ya akara ka ha mara aha ọ chọrọ ka a kpọọ nwa ya. O wee rịọ ka e nye ya ihe eji ede akwụkwọ. O dere, aha ya bụ Jọn. Nke a tụrụ ha niile n'anya. Ozugbo ahụ, ọnụ ya meghee, ire ya tọghepụ, ọ bịa kwuba okwu na-agọzi Chineke. Ụjọ tụrụ ndị agbata obi ha niile. Ndị mmadụ kwusara ihe ndị a n'obodo niile nke Judia. Ndị niile nụrụ ihe merenụ chebaara ihe ndị a echiche, na-ajụ sị, gịnị ka nwatakịrị a ga-abụ? N'ihi na ike nke Edinwenụ nọnyere ya. Ozi ọma nke Osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.